Ụmụnne m ndị Igbo, anọ m with papa n'aba. Onye nwa bụ onye Papa Biafra. Onye nwa bụ ndị o so na ndị gara Biafra war. So o nwere interview m mere ya. So mechaa the interview. One of my followers na Facebook, o mechaa the interview mere ya. Dasị m na ọ ga-esend m 15,000 naira ka m were ya wee nye ya. So ọ kọsịrị ona o si wee gaa Biafra war. Ọ dị 21 years wee gaa Biafra war. Papa ifuru ebe a kwụrụ ụgwọ. In fact, 10 shillings. 10 shillings. Ka e nyere bribe ka e wee naanị Biafra. Ọ kwụrụ 10 shillings ka o wee naanị Biafra. So all the willing to go to Biafra war. Yes. And o nwere ife ọ kọrọ modo surprise. Ọ sị na o nwere mgbe o jide efe na ha bụ 6. O jide efe Nigerian Army kesie efe aka azụ. Buru efe wee gaa na one building. Yes, one building. Okay, school. Yes, one room. Kpọchie ụzọ ebe ahụ. Ọ dị ka ha bịazie eche bịa gbuo ofe. Akwana bere ka ha bịa jido na. So after everything, because no na o si wee kechife aka azụ. So ha bịazie Chineke m nwebe ha tọpụ onwe ofe. Were gbapụ ọsọ. And o nwere ihe o kwuru. Ọ sị na mgbe ọ gara ọgụ Biafra na o nwere taa na o luru. O wee sị na o kwuge na ọnwụgo. Mgbe ya nwere abatazi onye fị ọ na-agba ọsọ na onye nwụrụ anwụ mpa ya wee fị were aja wụọ ya ka o wee ma na mmadụ ka ọ bụ. So in fact soli edu too much ife ọ kọrọ anya. So mgbe ahụ ọ bataziri mpa ya akpọrọ ya gaa n'obi ya. Mgbe mpa ya kpọ ya wee gaa n'obi ya gọzie ya kwuo okwu n'isi ya wee sị na ebe o nwetara fake news ma ọnwụgo. And ha kwara ya, yes, ha kwara ya, ọ ga-Biafra war. O wee sị na ọnwụgo ndị befe akwa ya. Ọnọghị to them na onye ha kwadị ndụ ewe batazie mgbe ahụ o pere mpe 21 years. So mgbe mpa ya bịaziri n'obi ya were kwubi okwu n'isi ya wee sị ya na ebe bipụ nụ si na ịnwụgo mana ọhụrụ na ịdị ndụ na ị ga-anọlụ nka gaa nka kịta na. So it's a long story. So biko gbakọ ego a na-ego mmadụ ga-eme one of my fans. Ọ bịa sị m na nye gị gbakọ ya ka edosa na 15,000 naira. Chineke onye pụrụ m ihe niile ebe onye a si weta ego a nye nwaanyị na nye achị ego Amen. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. God bless you. So na ego mmadụ na-enwe si na were nye. Jesus. Onye nwaanyị o ji isi Abịa m na workshop ya ọga. No problem. Thank you very much. God bless you. Ị ga-emebi ya were mmadụ dịka ibe gị gbaa mbọ ruo ụlọ wee lụọ nwaanyị n'aha Jizọs. Amen. Thank you so much.